Oya chibeleze ye chini
Yazona ya yona bongo diligba. Yawo bogu na Abuja. Yawo mo ilo mambala igiliga bogu nina. Akukalia no yuhu. Yejele ni bogu na Abuja. Igiliga bili na duobodo yi obi na Abuja bi. Uyamadu wangwali dolo bulegi igiliga bili. Dogu wali pansu obulegi. Yega gobi na wangwali hiro obulegi. Chief Uyamadu odili. Igiliga bo. Yamaka chicha we. Nani ebele kwanuna amae. Aye jale wodile. Ewa dibia ero lobala tule. Kajebe chifu bia no sani weleko. Kajebe chifu bia. Kajebe chifu bia no sani weleko. Kajebe chifu bia. Chifu na wana bia igirigi gbaga hurama. Onye zele kwani baike. Okakwali malama. Okakwali malama ni na karabe. Odebude. Ogo osigo osenfakia. Ebana hurama. Ebana hurama muna karabe. Odebude. Ogo oya se wadiri. Kobia. Kajebe chifu bia no sani welego. Kajebe chifu bia. Kajebe chifu bia no sani welego. Kajebe chifu bia. Aiwala gana. Lolo Mrs. Ekelechibu odili. Ugogbo onye jezi Abuja na bo. Eze waya. Nwunye igiriga bo. Nwunye onye eze na bo. Nne nwere gbagbo na agụnwa. Afọ mụrụ ọmụ. Nne mụrụ ji ugo. Ji mara ugo mara uzo ugozu. Ada igiriga bo. Eze waya mmanwụ. Ugogbo onye ji eze Abuja kene jibu. Nwunye igiriga bụ ọgwụ niile odogwu elu. Ede nwale mgbagwu na-agụ nwa ada. Ogogbo ji onye eze ji Abuja ada. Ada si n'ugwu wee bịa na agbọgwụ nwunye igiriga. Ede bụrụ Chidera nwa m mgbe ji agbatu. Oke bụ obi ndo otulu dị. Egbe arụgbo obere eze na elu odogwu elu. Ene tugo gbade. Ene nwere mgbagwu na agụnwa ada. Ugogbo onye ji ezi Abuja ada onye ọcha m. Eze nwanyị ada nwunye igiriga. Ene tugo ada. Egwe m mgbe ji agbatu oke mgbe na-ebute mbosi olili. Ibobo obere eze nwa m elu otulu dị. Aiwala gere. Nwanne tugo nwanyị. Ọbịanuju agụ odili. Mmụ igiriga bụ. Aiwala gere. Nwanne Chidera mgbe ji agbatu. Emeka odili. Ugochi nwa m. Igiriga bụ. Gbanwa. Amali na-emeli ndị mmadụ ka Chukwu ji si na ọgwụgwụ ngwa ngwa. Onye
Igba jana
Igba bo wule kenu. Nwoke na nwanyị. Anyị wee na-ekene mgbakwu abụọ. Wee na-ekene ya na mgbakwu abụọ. Ife na-emeli mgbakwu ibe mgbakwu na-emeli ibe. Ndị iche nwoke na nwanyị na mgbakwu abụọ. Igba bo wule kenu unu. Nwa mụ na mụ na mụrụ obodo ngana. Onye ofu oyi. I wanna gana Ukulabo. You gotta go Ukulabo, you gotta go Ukulabo. I'm not Ukulabo. You need to walk around and do Ukulabo. You can go back with a canoe. One woman and a brother can gana. Authority, what do you? I wanna gana an agugul. Like an agugul. Like an agugul. Did you get a one agugul? Woman agugul. You got a black and you for you. Power. I wanna get a new boo. Did you get one new boo? And I boo. We are not ordinary. What is the ordinary? I want to gana. I'm not going to read back. Did you come on? I want to learn. You can come up with a canoe. One more than a little. What is the ordinary? I want to gana. And I bought a kala. Need you to want to buy a kala. One woman and man will get a canoe. You can go. We are not doing. Okay, now what do you want? Rula. Ndi joga wala na suba. Wamu na mona gana wu. Igiliga bo. Uya mono dili. I wanna gana. Ano burika. Ndi joga wala no burika. Wamu na mona gana wu. Igiliga bo. Power. Authority. I want to get a bulaka. Need to get one bulaka. Mumma bulaka. You can go bulaka. You got a money for them, put in a believer. Oh, you for you. I want to get a Anamoya. You got a believer. Need to get one Anamoya. Nya. You can go bulaka. I want to get I'm not going to be walking up. Need to get a man in a pussy. You will walk it up. You can go back with a canoe. Mumma of pussy. Oh, you're for you. I want to get up. Anamando. Nambo de la Monso. Ndiche ukana wana na nando. Ikika bo bura kana u. Wa muna muna na bolo kono mbada. Oya de wodi. Authority. Konya.
I wanna get up. I'm going to go. What comes to the number of go? You don't want to go. You got a black and one woman and one of them. We are going to do it. Oh, yeah, the one to be. Bravo. I am fully one of them. I am very moving. I want to get out no more. Need you get away no more. I am very more. You can go over again. One woman and one woman. Authority. I want to get out Alana Koga. Need you get away Alana Koga. Or can't see Alana Koga. Over the other, I want to go so banana from when I did a baby. Oh, can you tell me where was you? Was what I don't know what you would never get here. Did you get away on a club? It is about breaking your mother. Oh, yeah, Mama. I want